Nnukwu onye isi oche ụlọọrụ Anambra State Universal Basic Education Board bụ Dr. Vera Nwadinobi ekwugo na Gọvanọ Chukwuma Soludo abịago ịtụgharị ngalaba mmụta na Anambra State n'ụzọ pụrụ iche site na ya bụ ule na-aga n'iru ugbu a eji akwado iji wee ndị nkụzi n'ọlụ bụ nke a ga-eji wee họpụta ndị bụ ọkachasị mma maka ya bụ ọlụ nkụzi. Onye nta akụkọ anyị na-akọrọ anyị ihe gbasara mmụta bụ Queen Anịgbọọgụ kọrọ anyị Dr. Nwadinobi mere ka amata nke a n'oge ule CBT examination na-aga n'iru ugbu a maka iwe ndị nkụzi n'ọlụ n'ụlọ mmụta prima. Gere ya bụ akụkọ n'uju. Dọkịnta Nwadinobi onye nke kọwara na Gọvanọ Chukwuma Soludo na-agba mbọ niile nke o nwere ike iji wee mee ka agụmakwụkwọ na steeti Anambra bụrụ nke bụ ọkpọkọpe. Ọ gwakwara ndị na-elele ya bụ ule maka ndị nkụzi nke a ga-ewe ọhụrụ ka ha gbaa mbọ tinye uchu na ya bụ ule nke ha bịara ka ha ghara inwe ihe ọbụla dịka magomago na ya. Ọ kọwakwara na mmadụ nde 19 bụ ndị nke tinyere ya bụ ọrụ mana o mere ka amata na ọ bụ ndị tozuru oke na ya bụ ule nke a ga-elele bụ ndị nke a ga-ewe n'ọrụ n'agbanyeghị ebe onye si. Ọ kọwakwara na a ga-ewerekwa ndị nkụzi wee jee n'ebe ndị nkụzi adịghị na steeti a maka ịkụzi nkụzi ha. Ụfọdụ n'ime ndị lelere ya bụ ule bụ ndị nke gwara ndị nta akụkọ okwu kọwara obi aṅụrị ha nwere n'ebe ya bụ ule nke ha nenere dị bụ Michael Maduakọ nakwa Chinenye Okonkwo, ndị nke gụrụ akwụkwọ maka primary education, kwuwapụtakwara obi aṅụrị ha nwere na ya bụ ule nke ha nenere wee kelekwa Gọvanọ Chukwuma Soludo maka inye ha ohere imepụta ụdị atụmatụ a.